Where do you seek advice as a married couple? Remember, there's no perfect marriage. That is why Igbo adage say, no todi na nwunye bụ eneta hara. Eziokwu na o nwere ka ọ ga-esi wee gbajue, ọ bụghị ihe aka inu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ. Ikekwe ọ bụghị ihe ifuru wee gawa ije di ka ị na-afụ be di gị. Mana ọ bụghị ihe ọbụla emene maọbụ nsogbu ọbụla gị na gị dị nwere ije kọbara ndị enyi gị, jee kọbara ndị be nna gị. Nwanne m nwaanyị, ọ na-adị mma gị na di gị nwee nsogbu kabalụ ka unu kpesie. Ị jụọla m nne gị maọbụ ị jụọla m nnukwu nne gị kedu ka o si wee nọ nwee na ngwurube die wee rue n'oge nke gị nwa. Nwanne m nwaanyị, mata ndị na-atụnye gị alo. Nwaanyị ọbụla ị ga-agba ifete ọ na-atụnye gị aro na ọ fụrụ di gị na nwaanyị a, na ọ fụrụ gị n'ụlọ nkwari akụ a, na ọ fụrụ di gị n'ebe dị otu a, nyokwuo nwaanyị ihe enyo. Nwaanyị ihe na-achọ ka o tisara gị ngwurube di gị. Chekwa ihe ị nwere, maka na nnụnụ ọbụla na-agba aja egwu nwekwara ihe na-akụrụ ya egwu n'ọfịa. Nwanne m nwaanyị, ọ bụrụ na ị chọghị ịbụ ajadu nwaanyị, biko zere asịrị. Zere asịrị. Kama ọ bụrụ nke ịfụrụ n'anya, mara ka ị ga-esi wee nagide ya. Maka na ịjụ ọnọdụ ajadu nwaanyị ife ọ na-afụ be di ya, ọ mepee ọnụ kọrọ gị, ịfụ na ị nọ n'ala eze. Nwanne m nwaanyị, mata onye ị na-esik the advice. Ọ bụrụ na o kwee gị omume dịka nwaanyị, jee kọwara nnukwu nne mpa gị maọbụ jee kọwara onye ịma ga-enye gị ezigbo alụ. Nwanne m nwoke, nwaanyị ihe ịnụtara na-enekwata ngwuru gị anya, kpọkwụ nwata ụmụnne gị, gwere nne na nna gị wee mere dịka nnefe. Chekwa nwaanyị ihe. Nwanne m nwoke, mara ihe ị ga-emere nwaanyị ka obi ya wee dị mma na ọ bịara ije di. Akpasukwana ya iwe. Ewenikwana aka gị enu eti nwaanyị nụtara, maka ya bụ ihe adịrọ mma. Ndewo na ị ga-aghọta okwu a, tụsaa ya ka ọ wee nwee ike ịbara ụmụnne anyị. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Ndị be anyị sị na ikwu amarọ ibe ezie, mana anụ taa akakwara eze bụ na eze na-achị ọfụma. Ihe mere mma na-agazi. Asị m emesịa.